take look at this video. This video wey una dey see for my screen like this, this is our brother, and this boy wey una dey see for my screen like this, he talk a lot of things concerning Nnamedi Kanu and what will happen to Igbo people if something happen to Nnamedi Kanu. So stay tuned and watch the video, and do not forget to like, share and drop your opinion in the comment section, and do not forget to follow my TikTok page and also subscribe to my YouTube channel. Watch the video. Ndị Igbo gị gbapụta Maazị Nnamedi Kanu na DSS. Nwanne anyị ga-atakwa afọ. Anyị ga-atakwa afọ. Ndị ihe mee Maazị Nnamedi Kanu na DSS ijigo onwe gị ajụ. Ma ọ bụrụ na ihe mee Maazị Nnamedi Kanu ma Chukwu ekwele. Kedu ihe ga-eme n'ala Igbo? Ọ na Nigeria si hole ijigo onwe gị ụdị ajụ ahụ. Ọya ka o ji dị mkpa ile ekpekwa ekpere ka ihe ghara ime because ihe mee ihe mụ na gị tọkwara atọ ma Nigeria sef. So na ndị Igbo na ihe anọzi na-abụ ha arapụgo Maazị Nnamedi Kanu, ndị ọchịchị ndị Igbo na ndị eze ndị Igbo na ndị ụfọdụ ndị arụrụ ala si Chukwu bụrụ ọnụ ndị arụ arapụgo Maazị Nnamedi Kanu na-echibe onye iro anyị, na-echibe Tinubu na-eme nwanne anyị nwoke ihe ọjọọ, na-echibe ya echichi n'ala Igbo arụ. Ndị Igbo ka unu siri je ụfọdụ unu so mkpala otu a na ka unu siri je na-echibe Tinubu echichi, rapụ nwanne anyị nwoke. Ọhaneze ndị ochie abịa ọhaneze ndị arụ arapụ Maazị Nnamedi Kanu na-ayọ Tinubu 10 trillion si nyegodi ha 10 trillion ka ha fụ ya n'akpa na ọnụ ihe ajụ Maazị Nnamedi Kanu eme kpọkọm. Onye ọbụla ga-anụ ụdị ya gwa Maazị Nnamedi Kanu, you must pay for the price. Ị ga-ata afụ n'isi Maazị Nnamedi Kanu. Okay, Igbo celebrities ahapụgo Maazị Nnamedi Kanu ma na-eji onye na-ekwu okwu to free Maazị Nnamedi Kanu, ịrapụ Maazị Nnamedi Kanu ma na-eji very dark man Igbo celebrities niile ekpo ma musician ma comedians ma ihe niile onye ọbụla ekpo la yo hapụ na very dark man mana nwanne anyị nwoke bụla ihe menye na anyị tọrọ atọ ọ na-arapụ ya na-emere ihe sara ụnụ. Adị m achị ọchị na-ekwu ya agbari ya ala Igbo onye ọbụla alaba na ọ bụrụ Zamfara bụrụ Cameroon bụrụ ihe niile onye ọbụla alaba kwala Igbo ahapụrụ ole emebisi. Ndị Igbo ihe mere ihe ememikwara ime onye anyala nwanne ya n'okwu ejiri mara ndị Igbo na mgbe gboo. So ọ dị ọzọ oge bụ ofu onye Igbo bee akwa o metụ ndị Igbo niile. Maazị Nnamedi Kanu a la court na-eti mkpu, ndị Igbo arapụ ya emere ihe ọzọ na-anara bribe la akpagharị. Ịmara na ihe ga-eme a ga-agba ala Igbo tọtọ onye ọbụla ezu ike ma okenye ma ụmụazị ma ndị ji ego ma ndị ogbenye ma ihe niile onye ọbụla ga-anụ ụda ihe ga-eme n'ala Igbo very soon. Kwehụ Maazị Nnamedi Kanu anyị ga-ekpọpụta ya, anyị tọrọ atọ ọ bụgodị ma ịkpọpụta ya Chukwu ya ma ọpụta ma kpọpụtara ya ma akpọpụta ya okwu Biafra a na-ekwu ma onye ọbụla achị ige ntị mana ihe a ji eme ndị ọchịchị na ndị ihe niile ala emere ihe sọrọ ha obere ọ ga-agbari ala Igbo onye ọbụla ala.